maka oge ihe ebe okwu anyị na-agbadagodo ugbu a bụ gịnị ga-eme, gịnị na-eme ọkwa anyị si na anyị bụ Igbo, anyị bụ otu. Nke a bụkwa na eziokwu, anyị bụ otu. Ndị Igbo ụfọdụ na ndị obodo ụfọdụ nọ n'obodo dị iche iche na mpaghara Naịjirịa na-azọ ọkwa ọchịchị na-emerikwa. Gịnị ga-emezi na ala Igbo anyị na mmadụ ga-apụta, nwa afọ Igbo ga-apụta n'ala Igbo a si na nwunye mmadụ anụtara na be ya, nwunye nna ya agaghị apụta wee nọchite anya ha. Eche m na ọ na-abụ nwaanyị nụọ di, ọ bụrụ onye ebe ọ nụrụ di, ihe gbasara afa ya ma afa nna ya niile ọ gbanwee ya zawazie afa ebe ọ nụrụ di. Gịnị ga-emezi na nwoke a ya bụ ọkammụta Ike Ojukwu ga-apụta wee sị na nwunye nna ya agaghị na ọ ga-abịa ihe mkparị na ọ bịa nọchite anya ha, ya bụ anya ndị Anambra South Senatorial District na ụlọ omebe iwu nke Senate. Kedu ka esi fụ ya? Anyị ga-akpọpụ ekwentị na oge one na ole anyị nwere ka etinye ya ọnụ. Onye na-akpọ? Shedrack ekene nga, ebe ka Shedrack si akpọ? Daalụ nwanne. Biko anyị nụrụ ife nwa ọgba anyị gale Ojukwu n'obi ya ka ebe esa nụ nwaanyị. Ọ gbara mkpụrụ ya ka ebe esa gbọmgbụ nwaanyị. O fesi ife niile a ga-esi ebe Bianca nọ. And Bianca nwa otu ụnọchi oge ọ ga-anọ ya na-ewu ga gị nie. So onye na-ekwu okwu a si adịrị ya ejire kọmishọna nwere eweta nwu. Daalụ Shedrack. Daalụ. Chineke gozie gị Shedrack, ọ ga-adịrịrị gị mma. Daalụ. Ya na-anụgo ya Shedrack ata n'aka ji eze. N'ala Igbo anyị a ka mmadụ ga-apụta wee kwuo na nwa Igbo agaghị azọ ọkwa ọchịchị n'obodo Igbo, ọkachasị nwaanyị anụla anụ nụọ ya dịka esi anụ nwaanyị. Onye na-akpọ? Ekele enyi nwanne o. Ọ dị nwata na nne ya biribiri Igwe nwa okike Pius. Ndị Igbo tụkwa n'ilu tiri ebe ahụrụ nwa ọkụkọ bụ ilu ya. Ejokwu nwa na-achọkwa ịda n'isi ngwụcha ahụ. Ka m were ya dịka ihe ọmụmaatụ. Ọ bụgodo na anyị na ndị were dịka ihe Cameroon na ndị Cameroon na-alụ ọgụ kịta ga-agbagbu nsogbu anyị. Onye nleta onye Cameroon na-ejegbo maka na ọ bụ onye Cameroon. Mmadụ ya eme. Anọ m ya n'ụtụtụ na newspaper review, o weturu m. Kedu nke bụ na nwaanyị mmadụ lụrụ alụ? Ọ bụrụ onye Awụsa ka ọ bụ. Ọ bụrụ onye ga na Kenya lụbata n'ala Igbo, onye abụrụgo onye Igbo. Nke mmadụ bụ ọka mmụta mara anyị nwere onye mara ife ya depụ ụdị nnukwu a. Ọ dịkwa njọ nwanne mmadụ. Nke bụ ọgba ekwuchi ahụ asị na ya eme n'ụwa kịta. Mba asị na mba na mmanne. Maka ebe a lụrụ nwaanyị abụrụgo onye ebe ahụ. Gbam. Otu o si dị. Akwụrụ ụgwọ isi ya dịka Shedrack si kwụọ ụgwọ isi ya mee ihe niile ụwa niile mara ụmụ ụmụaka ebe ahụ. Daalụ. Daalụ, udo dịrị gị. Enenebe oge ọdụmegwu Emeka Ojukwu ọchịagha nọ ndụ ezi Igbo gburugburu. O biri n'obodo Enugu ka nka, ụlọ ya ka dịkwa ya, akụ ya ụfọdụ dị n'Enugu. Ka a hapụrụ nke a, Igbo niile kwesịrị iwe ebe ịbata n'ala Igbo, mara na ebe a bụ ala Igbo. Anyị wee na-asị ihe a niile anyị na-ekwu ọ na-afụnanụ ka ụfọdụ si eche echiche na
mmadụ nụtara ọ naghị ekwu na ọgụ ya akwụkwọ Bianca gụrụ akwụkwọ ma mma nwaanyị mara ife ọ rụgokwa ọrụ dị iche iche gbara ọkpụrụkpụ na Naịjirịa bụkwa ụmụnne ndị anyị bunyechara anya mara ihe ọ na-eme wee tinye ya n'ọrụ si abịa nọchitere ya ndị Naịjirịa na mba ọzọ. Ọrụ Bianca lụrụ erika. Icheta na Bianca na onwe ya bụrụ nwaada mara mma nke ukwuu mechaa wee họpụta ya na ọ machasịrịrị mma karịa na Naịjirịa n'oge ahụ. Ka mmadụ ga-apụta ugbu a si na Bianca nwa Igbo nwa ọnụ ngwo na ọ gaghị eme gịnị na ọ gaghị azọ ndọrọ ndọrọ ọchịchị n'ala Igbo anyị ọkachasị ebe ọ na-ewute ebuzi ebe a nụrụ ya na obi dị ya ọ gbanwere afa zaba afa ndị Ojukwu bụ Ojukwu. Gị na-eme ụfọdụ ndị Igbo ọ bụrụkwa Igbo niile ị na-akpọ 09023111009 ma ọ bụ 09097711009 bụ akara ekwentị ga-ejite ọnụ. Ị na-akpọ ekele m gị ka email ekele m gị gịnị ma afa gị ebe ka isi akpọ afa gị bụ gịnị ana m anụ ihe ị na-ekwu ọ dị mma iwe kpọghachi anyị. Onye na-akpọ afa gị bụ gịnị onye ede ekene gị ede igwe anyị chọrọ ka ndị okenye nọ na Nnewi ajụpụta nwa ọdụlụkwu Chukwu ji dụọ ya ọnụ ya na ukwu n'ukwu araba na ọbụrụ ka esi ekwu and ọ ga-ejikwa n'ohere ayọ ndị Nnewi ya nwa ayịyọ kọjizi ike tinyere nwaanyị akwụkwọ ndị Anambra South Senatorial n'ọbụ ebupụta ha onye anyị mama na ala Igbo bụ ọdụlụkwu Chukwu. Ọ bụrụ na nwaanyị na-ewu ele Senatorial ọ ga-abụ ebupụta aha ya ọ ga-ebupụta aha eziela kedu ka nwa Chukwu ọnọdụ na ya nwapụtakwere ya a chọrọ ịzọ Senatorial asọke na ha na-abụ n'ụlọ ezinụlọ a onye ọbụla merigwere ewere ewepụtakwa aha ezinụlọ a mana ọ dị ekwu na ya chọrọ ịzọ na taa na okwuwara okwu ihe na-ekwuzi ka okwu ihe na-abụ omenala ndị Igbo okwu ihe na-ekwuzi ịnụ na ntị okwu ka onye na-asọpụrụ ezinụlọ ọtụtụ okwu ka nwa onye dịka nwa ọdụlụkwu Chukwu bụ onye anyị nwere ka onye mara ihe ndị okenye ga-akpọ ya ọtụtụ okwu ọnwa na ọ bụ mmefu ka ọ na-emeso aha ọdụlụkwu Chukwu ọ ga-adịbụ na ma aha mba ga isi ha egwu ọsị na ọ ga-adịrị gị ma daalụ udo dịrị gị ka ewekwara ya. Onye na-akpọ ya gazie biko kwụsị okwu ike ka anyị n'ihe na-ekwu. Raymond gaa n'iru. Onye mara ndị Anambra marụ ha ọfụma mana na otu aka ndị Anambra si mba na ha na-ewe n'ọha nwa ka ama ihe na ndị ọzọ ama ihe. Ọ bụrụ eziokwu ọtụtụ ndị Anambra dị otu a mụnwa na-agwa gị eziokwu agbanyeghị na ha nwaanyị wana ọ bụghị ịkọ ọnụ ka anyị na-aka ewere ebe ajọ mma na-adịrị ewere ebe nnukwu ezigbo mma na-adịrọkwa. Ihe anyị na-ekwu bụ isiokwu anyị bụ ihe ọkammụta Ike Ojukwu kwugide nwunye nna ya na ọ ga-abụ ihe mkparị na ọ bụ na ahapụ ya ka ọzọ ndọrọ ndọrọ ọchịchị ịnọchite anya ndị Anambra South Senatorial District na ụlọ omebe iwu nke Senate. Ọ ya ka anyị na-ekwu. Gịnị ka ị kwuru? Onye na-akpọ onye Agọzie gaa n'iru. ife na-eme dị guy na ọbụla isi akpakọrọ ọnụ isi akpakọrọ ya anyị gburu udo. Secondly, ife anyị eji were rapụta okwu na
no we're going to be about that because they are going to Matalia. I didn't have Matalia volunteer to state, not one Anambra. And I strongly believe Anambra. We were one how. And in a pet job, our woman had the strong party when Anambra state. For that reason, the whole Anambra state has talking to woman. So, that boy or that man. Dalo agoze dalo. Gịnị ka ị kwuru na mmadụ ga-asị na nwafọ Igbo agaghị azụ ọkwa ọchịchị n'ala Igbo? Onye na-ekwu? Aikomo tekwa na nwanne gaa n'iru. Daalụ nwanne. Imana even na-ekwu nke m ịma na asị na onye na-anọ mmadụ nso bụ onye na-anụ isi ozi ya. So o nwere ebe a ga-esi ọma okwu ọbụla mmadụ kwuru ikpe na uche onye adịghị ya njọ. Onye nwere nke ọ ga-ekwu n'ime ya okwu ọma ya, onye akụkwa n'ọnụ na nke onye kwuru ekwu. Daalụ. Onye ọbụla tụtụ uche nke ya kwuo tụkwasị n'elu nke ekwuru ekwu amalị nke ka ma amalị nke ga-ewere ọrụ onye. Onye akọ n'ọnụ. Onye akọ n'ọnụ nwanne m. Ndụmọdụ ka anyị chọrọ. Onye ọbụla nọ mmadụ nso bụ onye na-anụ isi ozi ya. So nwere okwu ọbụla m ga-agbawa n'ime ya. Daalụ. N'ime ya bụ ama ma ya egene okwu ya egene ya ma ma ya bụ ulu. Daalụ. N'ime obi enenekwe ya ọ nwere ka ọ bakwa ulu ka m ekenekwu ulu. Daalụ Aikomo. Daalụ. Onye na-akpọ? Samuel Okorafọ, ebe ka ị si akpọ? Gaa n'iru. Ihe gbasara Bianca. So amaghị ihe nwoke m ahụ ihe omi ọ na ọ chọkwara ide elekshọn ihe mee ka anyị mata na ọ chọrọ ide elekshọn. O nweghị ebe ọbụla mmadụ yiri dịkịsef kagiwa ọgwụ ego ebe na-amị kagiwa kwapụ ọ na-amị ya na na cross river. Ọkwa bụ senetọ. So amaghị ihe ọ ya ga-emere atụ Igbo na-eme onwe ha. So mgbe ndị na ebe ọ bụrụ ebe mọta elekshọn ahụ ya ghara ịta ọkụ ya kwere ya tinyere kama sọ ya enweghị iwu Kpakpando nwaanyị ịnọ ebe ọ nụrụ jijiri ebe a mụrụ ya mụ sef. Ọ dị nta ka ezekwa elekshọn. Ọ dị mma, daalụ. Just like my own side. Ụmụ ya nụkwara n'ebe ọzọ na ọ zara awụkwu. So ọ kụpụtara anya anyị. Daalụ nwanne. Gwagana m afa gị ahụ ọzọ. Samuel, gịnị ka Samuel pụtara n'Igbo? Ihe niile a bụ afa. Daalụ nwanne. Ihe a jụrụ Chukwu. Ọ dị maka ka ibugharị ọnọdụ ugbu a ka anyị na-amechi ugwu elu bata ka mara ihe ọ ga-ekwu n'ihe a niile na-ada. Anyị pụta, anyị na-aga n'ihu. Ọ ka bụkwa olu Chizzy ka ị na-ege maka na abụ m Chizzy ana m abịa. Amechi ịnanụ ka o si ada. Ama m na ụfọdụ na-azọ ka Igbo nwere onwe ha nọrọ n'etiti na-emekọrịta dịka ụmụnne maka na anyị bụ ofu. Mana ama m ka na mmadụ gara ka na-eche na nwunye nna mmadụ anụtara ọgbanwe afọ ya anụ ka esi anụ nwaanyị. Ọ bụghịkwa na ọ pụtara sị na oluhi ọ gụrụ akwụkwọ kwezuo ihe niile eji asambodo eji azọ ọkwa ọchịchị. Mana nwunye mmadụ n'ala Igbo a nwunye nwa mmadụ nwa ọdịmegwu Emeka Ojukwu na-achọ ọdịmma ndị Igbo gboo maka na eze Igbo gburugburu oge ọ nọ ndụ ihe niile ọ na-ekwu ekwuwe Igbo a na-afụta Ojukwu maka na ọ zọrọ nke ndị Igbo zọsie ya ike jekwala ma anya ka mmadụ nwa ya ga-apụtazi ugbu a wee na-asị na nwunye ya bụ nwunye Ojukwu na ọ ga-abụ ihe mkparị na ọ bụrụ na o soro zọọ ndọrọndọrọ ọchịchị na-ahapịa ka ọzọ ndọrọndọrọ ọchịchị nọchite ya ndị Anambra
South Senatorial District na obodo na ụlọ omebe iwu Senate. Kedu ka isi fụ ya oge nọrọ ya? Nwanne m nwoke, ya bụ ife liri m ọnụ dịka ọtụtụ ndị tinyegoro ọnụ fa n'okwu a si wee gosi ka o si dịfa. Ụmụaka, maka na nna sị na ụmụaka, maka onye nwere ike ikwu ụdị okwu a bụ nwatakịrị. Ọ bụ onye ma ezigbo ife kwesịrị ịma na ihe dị n'okwu a erika. Nke mbụ bụ na Bianca Ojukwu bụ nwunye Ojukwu, mana ọ kachasị bụ na Ojukwu bi n'Enugu wee nụta Bianca rụọ ọnọ n'Enugu. Ọkwa na bịa ya na-ebili n'Enugu. Mụa ga-asị na Ojukwu ka nọ n'Enugu mgbe ọ dị ndụ karịa Nnewi, karịa Anambra. Mụa ga-asị na ọtụtụ ndị Anambra bụ mmadụ taa, onye nwere ụlọ n'Enugu na-achọ eto ga-esi wee nwee ana Igbo niile, onye ọbụla bụ ma abịa. Ya bụ na ndị Anambra na Enugu na Imo na Abịa na Ebonyi anyị chabụ ofu. Ana m elota egwu Teresa Ọnụọra ebe ọ na-agụ ijele ruo Anambra na Imo bụ ụmụnne. Mgbe anwa ka e nwere naanị Anambra na Imo. Mana abịa n'anya na iwu obodo Naijiria, nwaanyị, anyị ma ihe eji enye mmadụ ikike ịbụ onye obodo. Na nke mbụ, amụọ gị n'obodo. Nke ịbụọ, anụọ gị n'obodo. Ma ọ bụ na ndị obodo sịrị na onye abụzi onye be anyị. Ojukwu bụ eze Igbo. Ndị Igbo fụrụ n'anya, eze Igbo gburugburu. O nwere eze dike ndị Igbo n'obi. Ọnụọ Bianca egosigo ahụmnanya. O gosigo maka na Ojukwu dị ndụ ruo mgbe ọ dịrị ndụ ruo bụ na ọ na onye dịka Bianca, nwaanyị fụrụ ya n'anya, na-enete ya anya. Ọ bụ chifo Ojukwu nne ya anya, obi adị ya mma. Onwe ihe dị ya ka ọ ga-ejikwa maka ya wee dịkwa ndụ na-aga. O wee mechaa nwụọ mgbe ọ nwụrụ. Ụmụaka ebido kemgbe niile a na-eme ha. Anụbeghị m na nwa Ojukwu ndị a niile na-ekwutogharị ha na o nwere onye pụtara gbaa ezigbo mbọ mee ka ihe eruru Igbo aka ruo Igbo aka, mee ka ihe Igbo nwere a na-anapụ Igbo ka ọ zọta ya. Anụbeghị m na o nwere otu onye n'ime ha mere ihe mmadụ ga-asị na ọ dị ihe atụmanya na onye a bụ nwa agụ. Mana ihe anyị na-afụ bụ na ha na-azọ ihe nna ha nwere, na ha na-azọ moto, na ha na-azọ ụlọ, na ha na-azọ ana, na ha na-azọ akụ na ụba. Nwaada asị na ihe nna mmadụ ekwesịrị ịrụ onye anwa. Mana ndị a wụrụ onwe ha n'ala. Agụrụ m ya n'akwụkwọ. Ọ bụrụ sọsọ ofu onye. E nwere ndị kwuru okwu tinye ọnụ na ya. Ịghọtago? Wee na-asị na ihe a bụ mkparị ebe ha nọ. Ha emegodu ka Bianca ka nwee ezigbo nkwado n'ihe ọ na-eje. Ọ bụrụ naanị Bianca bụ onye Enugu a na-anụ na Anambra. Ndị Enugu a na-anụ na Anambra erika. Ndị Anambra na-anụ n'Enugu erika. Enugu ya bụ ihe bụ na ka o si wee dị ọ jọrọ njọ. O nwere onye na-akwado ya. Ọ bụrụkwana ha ga-eme ka Bianca ghara ije ma ọ bụ na ndị chọrọ ka ọ nọchite ha tụọrịa. Ndị enyi ya esogo zụtara ya akwụkwọ ndị anyị na ha afụ na-ekwu ha. O nwekwanụ ejiro ji, ejiro mma. Ọ bụrụ onwedị ihe ha ji eji. Ọgwụkwa na etu ha si wee kwuo ya. Ka anyị nwere ndị na-akpọ iwe ndị chọrọ itinye ọnụ n'okwu a. Kedu ka unu si fụ ya? Onye na-akpọ? Shedrack, Chineke gọzie gị.
afa nna ha ka a na-azọkwa Ojukwu ka Bianca ga-ebuli elu oje ebe ahụ kịta kwa oche ikwu okwu a na-asị Bianca Ojukwu aka na-anụ Ojukwu Shadrach daalụ udo dịrị gị daalụ udo dịrị gị daalụ onye na-akpọ ekele gị Augustine ịma na iwu anyị n'ọnụ ka bụ na onye Igbo ga-atị ọnụ ga-eji afọ Igbo ya Chizzy tere ị na-abụrụ onye Igbo daalụ nwanne ọ bụrụ ya ndị nwa Ojukwu na-ekwu n'ụlọofe ya family affair ọ bụrụ na nwaanyị achọkwudo dị n'ezinụlọ Ojukwu ngwa mana Ojukwu karịkwa na ụmụ ndị na-anụ ya ya hapụ izo na ha chọrọ ka ha ọzọ ya na-aza ọrịcha oke ọ bụ onye Anambra onye Enugu mana ọ ka bụ onye Anambra mana mgbe were n'ezinụlọ ọ bụ na akapụna ka m jụọ gị etu anyị nọ kịta onye isi na enwere ihe ị chọrọ ime n'ezinụlọ gị ofu onye amachapụta nwoke ma nwaanyị si ga-eme ya gị nọrụ ọ bụ na akwụkwọ ka ị chọrọ ego ọ bụ na ndọrọ ndọrọ ka ị chọrọ ịzọ ọ bụ na o nwere ihe ị chọrọ ime ofu onye si n'ezinụlọ ma ọ bụ ndị mmadụ abịasị gị ga-eme na ha chọrọ ka ime ijugo ihe ha ji wee na-ekwunye eje na ị ga-ekwe ka udo wee dị ị ga-enye ewere ndụ nke gị wee hanye n'aka ndị mmadụ ma ọ bụ isi ndị ọbụla ọ sọrọ na ezinụlọ unu ha pụtasị gị ga-eme n'ihe si onime dị ya ka udo ọ bụrụkwa na ọ bụ na ụmụ iwu ịda ịma na o kwuru ọ sụrụ uche ya dị ndị uche nke m sị ka m jụọ ọnụ ya uche nke kwuru ka ndị ọzọ tinye ọnụ ngwasa ya na nkenke ọ bụrụ na ha si kwu ọ bụrụ na emebe na akọt na adị ọ dị mma daalụ Chukwuma daalụ udo wee dị udo etu ndị ụmụ Ojukwu si wee fụ udo mana nwunye Ojukwu afụrụ udo n'etu anwa ọ mkpagbu ka ọ bụ ọ sị na uche ọ mkpagbu anụ m ihe ha kwuru ha sị onwere ihe ha kwuru bụ na Bianca na ọ ma-ejenwu ma ọ na o ruo na ọ ma kwute ọnụ ya ma ọ na o kwesịrị na ọ bụ onye Enugu gbadata ya ekene m nwanne daalụ Chineke gọzie gị biko gwa ya afa gị Chekwube gaa n'iru nwanne kama na ihe m na-achọ itinye n'okwu a bụ ofe ọbụla ịpụrụ nwanne bụ na-achụ nwanne ya ogbuo ije ememe ka ofu nna tụrụ ime ha nna bụ ada ọzọkwa bụ na nwa Ojukwu akwụrụ ihe a adịghị m shọ ya ji enyocha onwe ya echemalụ ka ọbụkwa nwa Ojukwu n'eziokwu Chekwube o enyocha onwe ya enyocha ka ọ malụ ka nna ya si ekwu otu o si ka onye na-esomapụta wee kwube maka na mgbe nna ya na-ejecha ọgụ n'ugwu Awụsa maka ndị Igbo na-egbu ndị mana Lagos ma ebe niile o sinubere na nke a bụ Enugu ma na nke a bụ ebe a ma na nke Igbo bụ Igbo kedu ezigbo ka o si wee pụta wee sị datị na nwaanyị nna ya kwuru okwu isi akpọnata mụọrọ ha ụmụaka ọ dabata afa nke ya nwa
Chekwube udo dịrị gị. Ihe anyị na-ekwu bụ anyị si na anyị bụ otu na anyị bụ Igbo niile mana ewepụgodu na ọ na-egosisi na dịka onye Enugu enwezi ike nkewa dị enwekwa ka ọ dị na enwezi ike ịnọ na Abịa maọbụ Ebonyi maọbụ na ị gaghị alụ ụlọ zụọ ọkwa ọchịchị ebe a. Ịma na o nwere mgbe ndị aka na-achị onye na-achịbu Enugu bịara sị ndị ọrụ si ndị ọrụ bekee abụrụ ndị Enugu ha na abịa emekwa ya ndị Igbo ejiri ya wee chịa ọchị. O wutere ha asị kedu ụdị ntiwa kedu ụdị ihe dị etu a Igbo ome ka anyị ra nwa bụ onye Igbo nnọrọ na-abịa rie nri ọba ji ife onye abịa bịa Enugu nọrọ ebe a Igbo a na-emegbu ebe niile na Naịjirịa etu a ka esi wee soro anyị anyị anatakwa anyị ihe a enwe ka anyị si afụta ya. Kedu ihe iche na ọha na eze nwere ike ime ihe a? Ụfọdụ dịka ụfọdụ na-enwe ihe a agafeghị ekwu ezinụlọ ọ bụghịzi ihe gbasara okwu ezinụlọ. Ihe mụ a na-eche bụ na asị m kwuo m ga-asị Bianca nya jee na ọrụ obodo ndị be di ya gwakwa ya sị ya na ndụ ya dịzikwa ụmụ di ya n'aka maka na etu o si wee dị ha hafụ ihe ga-eme ha ga-eme ya maka ịma ya bụ ihe kwutere ihe a maka ndị Enugu nọ na Anambra na ndị Anambra n'Enugu ga na-achị afụta onwe ha nwoke a ọ makwa na ihe ọ na-ekwu na ọtụtụ ndị Enugu bi na Anambra ga-anọ na Anambra tụọ vootu ha ọtụtụ ndị Anambra bi Enugu ga-anọkwa n'Enugu wee tụọ vootu ha. Ị na ihe na-ekwu mana ajụ ọha na eze bụ otu jikọtara ndị Igbo. Ọha na eze kedu ihe ọha na eze ha chọ ha etinye ọnụ ya ha chọrọkwanụ ha agba nkịtị ha nwee ike maka onwe ka ọha na eze si arụ ọrụ ha nwee ike ha chi itinye ọnụ ya ha etinye ọnụ ya n'okpuru ha ma abịa bọghị ọnụ kwuo okwu ha ga-abịa sị ka ha bịa nyụnata ya eme ya n'ime obi mana eme ya n'ime obi ndị megoro ihe a maka enweka ihe a ga-apụta mmadụ jee n'ụcha nwaanyị ịnụrụ onye Igbo ibe gị nwaanyị ga-abụ nwaanyị gị ọgbawa ihe na-achọ ikwu ọgbawa afa gị bịa biri na nke gị ihe ruru gị ị kwesịrị ịma n'obi ebe ị nọ a na-asịzi gị maka na n'isi obodo ọzọ nwa mmadụ a na-asị na n'isi obodo ọzọ na ị gaghị na nwunye nna ya agaghị azọ ọkwa ma ọ nweta oke maka na osi obodo ọzọ bịa onye Hausa ka Ojukwu na-anụ ọ bụrụgo onye Nnewi ị na-anụ ya na-agwa gị ọ zawago Ojukwu ịmana agwa gị sị Danjuma ada ọ na-anụ onye ọzọ ọ bụrụ onye be ha mana onye a nọ na sineti o nwere onye ọzọ maka ịtagiwa ha juru eju ịtagiwa Cross River ka a na-anụ ya na Cross River onye Cross River mana anụrụ ya na Edo steeti mana ndị a niile o juru ụfọdụ nọ na State House of Assembly ndị abụrụ ndị ebe anwa a na-anụ ebe anwa onwere mgbe kịta onye a na-ekwu ihe a mgbe e mere Ọgọst meeting ụmụ nwaanyị Igbo niile natara ebe ọbụla ha bi ọnụ ọfụrụ ndị ọzọ ya na Bianca'S si ebe ọzọ na-abụrụ Nnewi nọ akpa maka ịtụ ọ ga-esi wee dị obodo ha mma. Ọ ga-asị ka anyị were ofu ya wee pịachizie anyị onye na-akpọ nwanne udo dịrị gị nwanne oke afọ arụ na-epịafụta mmiri ọzọ na be anyị ka o wee do mma jishi ike nwanne
ọ dị ma ihe anyị na-ekwu ma ọ bụ maka okwu a pụtara na nwa Ojukwu ọkammụta Ike Ojukwu na-ekwu na ọ ga-abụ ihe nneda anya na ọ bụrụ na ahapụ nwunye nna ya bụ Bianca Ojukwu ka o soro zọọ ndọrọ ndọrọ ọchịchị jee nọchite anya ndị Anambra South Senatorial District na ọnụ omebe iwu nke Senate. Okwu ahụ Ike Ojukwu kwuru ka anyị na-ebere anya, mana ekene dị Chineke na ndị enyi Bianca Ojukwu ejikọ n'aka wee gbatara ya akwụkwọ ikike ọ ga-eji wee zọọ ọkwa ịnọchite anya ndị Anambra South Senatorial District na otu ndọrọ ndọrọ APGA. Nke a bụ ihe mere na nkenke Amechi, kedu ndụmọdụ ị na-enye ndị Igbo niile na njikọta aka ọnụ ewepụga na nke a bụ nwaanyị ịfụrụ na ihe a na-ekwu ụdị iwe ụfọdụ bụ n'obi ụdị ife ụfọdụ na-afụgasị na ji afụtazi ndị obodo ndị ọzọ, mana anyị niile bụ Igbo, anyị niile bụ ofu. Ihe a na-ewu mana ka m gwa gị eziokwu Chizzy, o nwere onye chọrọ ikwu okwu ịkpabie ya ọnụ. O nwere eziokwu dị n'ihe onye anwa chọrọ ikwu, mana ama m na ị nwere ike na-asị ka a ghara ije ebe ihe ga-emebi okwu maọbụ mmadụ ịbịa sonye ọkụ ebe ihe ga-abịa ọgbọnyụ ọkụ ma ọ mee. Mana ịgwa gị eziokwu, o nwere ndị akụkụ ala Igbo na-adị na-enegasị mpaghara ndị Igbo ọzọ anya mkparị adịrọ mma. Ihe a bụ eziokwu anyị niile mma, mana achọrọ m ikwu na anyị chabụ ofu, maka na abịa n'obodo Naijiria n'ụwa ibiri n'ugwu Hausa, onye Hausa, onye Fulani, onye Benue, onye Yoruba, ọ marakwa ma ị bụ onye Enugu, ma ị bụ onye Anambra, ma ị bụ onye Ebonyi. Ihe ọma bụ na ị bụ onye Igbo. Anyị nata ebe a, anyị amafe onwe anyị n'anya. Ndị nke ọzọ eweru na fa bụ ezigbo ndị Igbo, ndị nke ọzọ eweru na fa bụrụ ụmụ ihe ndị ọcha na-akpọ racism, agbụrụ. Ọ ajọ ife na mmadụ na-ekwu okwu ihe mmadụ kwesịrị ime, o were aka na-eji atụ agbụrụ mmadụ. Ị na-aghọta ya na-agwa gị ikwu okwu na mmadụ ama eme ihe maka agbụrụ onye anwa, ọ ajọ ife ka ọ bụ. Ị na-aghọta? So ya ka m chọrọ ikwu, ndị Igbo were eze gụọ onwe ha ọnụ. Ọkwa Igbo a na-achọ ka ekpochapụ ka anyị ka na-ekwugide onwe anyị. Ọ ga-adịzi otu aka anyị ji fee ya na nke ụbọchị taa. Biko ya ewute n'ụnụ ndị chọrọ ịkpọ m okwu ha bata ya ewute n'ụnụ. Ọ ga-adịrịrị ndị Igbo niile ma Chineke gozie ndị Igbo. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo mma ka ọ dị nọ.